Is your boy DJ S Shine Best International. My brother go and hustle. Now who hustle now him go chop. And I do man is a devil workshop. If you believe you receive. Hello Bolu. Nebalu no ga kwa nyugo. Onye bali mboga la choluma. Inolea no ga ku. Ikano no na ku nwanu moba. Kuti looking for to zanza. Even a lulu no be fogeli. Abaka mumbo no wa begoni. Many men they drive shuttle. Why many days street they hustle? Going to pay for men to settle, and it must pay. Manya bolu no ga kubo, bolu ga kwalubo. No chim, manya bolu no ga kulele. If I bu no ya na lu bolu, if I bu no ya na lu bolu, maka no nyo kada bolu, taxi driver bolu. Onye keke na pepe, onye kapịnta, ọbara tụrụ dida, dọkịta, ma ndị nọọsụ na-afa n'ọrụ, ndị na-azụ afịa na-afa n'ọrụ, ndị ọrụ oyibo, ọba bọọlụ ego, onye mesi nya n'ọrụ, ndị na-eti egwu bọọlụ n'isi. Ivoya na luko jeli, nanya bolu no ga kulile ugbo. Olu aga kwa n'ugbo. Olu ika ugbo. Nasim no olu aga kwo. Sigi olu ika ugbo. Olu wa kuwa mbasi afọ. Afọ no bi akwalo no neme. Ibo bodo kuwa mbasi ugbo. Wanye we na kunaja. Na bolu we kuwa mbasi ake ugbo. Eke oga ake akwalo na mbi. Owe nwazi akwa we kuwa mbasi oye. Muni modon ekwani munga kulele. No ye. Confirm. Payment confirm. Yo coco, yo coco, yo coco, yo coco, yo coco, yo coco. Mubabolo no panu pude wo, everybody ni mona pude wo. Opanu Nwaobananya Igbo everybody ni mona pude wo. Ewe kuna ni mona pude wo, everybody ni mona pude wo. Mubabolo le Igbo ni kwe kulubia. Everybody ni mona pude wo. Opanu kwikene no wakanye le kuwele. Everybody ni mona pude wo. Asimu mwokodo no kwa pude wo. Everybody ni mona pude wo. Nasim n'ọlụ aga-akwụ nsigi ọlụ ịga akwụ ụgwọ. N'ọlụ anyị aga-akwụ ụgwọ ọlụ ịga akwụ ụgwọ. Nasim n'ọlụ aga-akwụ nsigi ọlụ ịga akwụ ụgwọ. Ayiye okoko. Iye okoko. Ayiye okoko. Iye okoko. Ayiye okoko. Ụmụ Naịjirịa na-atụbanye n'ile kedu ndị kachụ ego
Igbo na Hausa Yoruba ka mụ na-ajụ kedu ndị kachụ ego donu Igbo donu ụmụ Igbo n'ụnụ kalịsịrị ọnụ nwa ka esi agba mbọ unu na-ekwechili unu nwere moral ya ntụalụ unu ga-ekwekọ shọtụ unu si achụ ego tizie n'otu afọ tụọ n'ụkpa ahụ Igbo na-amụ na-ekwu Prof Chikobi nnụnụ Chukwu si na azara si n'obi wekwe n'ite ịba ndị Igbo si na ro ekwedị ka na-echeri mgbe na nye apịbago Prof Chikobi ịgba nwezudo na aro ekwe ndị Igbo si na eti mmiri mgbe enyi karabago ekwe nwezudo na eti na fugo n'onye nwegwu na ya onye mụwewu ụmụ Igbo be anyị ọbịanụ ka tụalụ okenye na-anọ n'ụlọ menwa mmụọ n'ọgbụ ihe nyamụmegwu na ajụjụ were gaba ụmụ Naijiria na tụabaghị niile kedu ndị kachụ ego Igbo na Hausa Yoruba ka mụ na-ajụ kedu ndị kachụ ego masị ndonu unu na-emesibi ike unu maka esi agba mbọ unu na-ekwechiri senu unu nwere moral ntụalụ unu ga-ekwekọ sotu unu si achụ ego nwere n'otu afọ tụọ n'ụkọ ebu Prof Chikobi na mụ jelu ugwu Hausa jeju ọba ajụjụ n'ime Igbo na Hausa Yoruba kedu ndị kachụ ego ejekwuru m na Yoruba jụọ ọba ajụjụ mmadụ 10 na Naijiria n'ime anyị n'ụnụ cha kedu ndị kachụ ego ebulu kwanu mụ jebe na gọgụrụ ka mmalibe na-eme n'ụwa top 5 richest men in Nigeria nwere ụdị egwu enwe n'anya mmiri igbalụ n'anya nwanne m na-akwarịle gbuo m n'ife mfụrụ na gọgụ ịmana mmadụ ise gasị nwego na Nigeria na onye Igbo adịrọ n'ime ya ma chacha n'ọbụ ndị Hausa na ndị Yoruba ọbụla nwa mgbe ka mara bụ isi ka ọ bụ na agụba dịrọ nkọ ka m na-ajụ mgbe ka ojide agụba ebegide kripọdị ebe kedu ụzọ ka anyị si wee kalịsịa wee na-achụ ego ọ bụrụ ndị nwanne mara achụ ego ọ bụrụ si ebe nwa akasị ihe idego m na Nigeria something is wrong somewhere something is missing o were doo m anya na onye ọbụla nwere ego n'ụwa ma ihe nwere pawa nọ mgbe aka maka na o ji pawa cheta onye nwere ego n'ụwa ọ nasịsị anya ego n'ụwa ọfụ n'anya ọrụ mbụlụ ya o shekie ya atụọ gị DSS EFCC atụọ gị NAFDAC Python dance with the court injunction enu ya si agị o amaya si agha o onye nwere ego n'ụwa na ego ya n'ụwa wee gbawali ogo relebe ụmụnne m ndị Igbo chelu na onye amụma egwu na-esi ajụ ozi ọma bịa na nwezudo oyi bịa ije mmiri mgbọdogbu na akụbu mmadụ ezie na-ekwe dị garabago nnụnụ Chukwu nọ na ọzara osi n'obi ogbefe n'ite ije mmiri mgbanwe zudo na akụ ekwe ndị mozi na eti mgbanwe n'igwe akpawago nnụnụ Chukwu ebewego nyekwe ndị eri gwarawago mmiri mgbezudo akụwago yapugo na mụ na ya so eje ụmụnne m ndị Igbo ga-edozie n'ụtị ka mụ bịanụ na mbakọrọnụ na ntị n'etiti anyị nta n'ime Naijiria kedu ndị ka nwụbụ ụlọ n'etiti anyị nta n'ime Naijiria kedu ebe agbamife n'ala kreativiti ọ n'ala ebe manpawa ọ n'ala ebe sayensị ọ n'ala ebe
literature na lebeng, agriculture na lebeng. Ọkwa ndị ọka na-akpụzụ na-akpụ egbe nwa na-akpụ mkpọ ofu. Mineral resources odile n'ime Nigeria na n'Igbo kọjelu obiri. N'ezie n'ime ndị na anyị nwesịrị were alụ ụmụaka pawa fa na-eme anyị ife. Ozikwa onye rigotakwa atue ya, onye kwụrụ ọtọ ebutue ya. Ọ bụrụ sọfa bụ eze ga-akwụ ọtọ. Mana ọ bụ gasị o. Negodi beba ji pawa na-eme anyị n'udo nọ na-achụ ego. Ego mmụọgịrị dị ka ụnụ na-achụ ife a. Igbo sọbụrụ ọgwụ n'ụlọ ọzọ. Ka anyị tetazienu n'ụlọ ụmụaka Igbo ka anyị chụọ anụ pawa. N'ọrụ ego na-eru mana kwa akụkọ dị iwe akị ibele megbo n'okwute imobanye maọbụdo ọgwụ kemela anyị ba ụmụaka Igbo ka njọ ọ bụrụgodo ọgwụ anyị etieweligoya na ọ ga-akọ otu ọrụ ụnọ bụrụ ibe gbaji polisi na-emerụ biznes ndị Igbo adụ n'ime Naịjirịa ebe ọ bụ na anyị si gwutesi ki o were polisi wee nyụọ ya anya iburu ibe bameri nasin moto so na nneghe nneneme nwere ife akụzielu ibe mere ibeto grupu na Nnewi ibe bamelu ifeanyị ụba o nwere ife akụzielu unu ife mere m so pharmaceutical o nwere ife akụzielu unu ndị Igbo gbakọ n'ọfụma nwanụ welu na-akọ akọ n'uche n'owele akọ n'uche aga m ekwu na ịghara ibe ya ibe ji pawa nne m ụmụ Igbo n'ime Naịjirịa ụnụ fụrụ na pawa ka ego wee ji pawa ya karịsịrị adị amaka onye ji pawa na-eme ibe sọrịa n'ụwa kekwazie ego ụgwọ ahụ ụmụnne pawa ka eji achụ pawa ya ka nwoke amaka ji wee were ọgwụ na-ele ọgwụ na naba ike ka na mmụọ achọwana uwezu udo ka ọ nọ n'iru ọgụ ọkụ obodo dịla anyị mgbe ejiri ọkwa votu abụọ eliza mgba ọkpọkụ na adụgo wezudo na adụ n'iru ọgụ anyị achụbanụ na-ewudi ya enụlịa werozi wezudo bụ ya ahụwa nanuonuo Igbo si na onwenu na-eke nnụnụ Chukwu si na ọzara si n'obi gwefenitija nyamụmegwu na-eshie Chegwu nwa prọfesọ mụnne oziọma ka mụ zere ụnụ n'Igbo na n'onume ntị amala amala eji ya n'ihe owu maka Igbo ntị ga n'ibe n'ọrịa rọkopu ata ụnụ na n'onume Igbo donu donu Igbo donu donu mgbanwe zudo na eti ndị mgbe dị ka kụbago ekwentị Moses na eti n'ụlọ Chukwu emewego n'ọbụta ike obe nyamụwa egwu na-esi ya n'oge kọnetu na ya mgbe kọnetu n'ọgachi obe is your boy, DJ S Shine Best International. ndị nsọ ndị nwebe ọkwa anya pụtago na n'udo egbe agbala anyanwụ ọgbọ mbọ ya ka na-etu sakụsali ogomaga
Olisi ogu maga n'ọdụ anụ Orezọkwa ife mmụọ ka anyị na-eme eziokwu ife mmụọ ka anyị na-eme Orezi na anyị onye akụrụ eziokwu ife mmụọ ka anyị na-eme Oke ruru ezọkwa ife mmụọ ka anyị na-emenụ eziokwu ife mmụọ ka anyị na-eme Orezi onye mkpụlere mmanwụ na-eti egwu eziokwu ife mmụọ ka anyị na-eme Ụmụ Igbo bụ ife mmụọ ka anyị na-eme Eziokwu ife mmụọ ka anyị na-eme Ọganezi Wamenyi mgbe ọ na-eji n'aka ịnụkwala ya meta ma ọ yi kowu na asam ọ bụ na mkpata ego ka mmalụ onye ebe ezi ọyị m una n'ugo enwasị gị basị n'ebe lag onye na-ejiri uche lie gị nwanne egwu ụwa akọghị n'aka ịma na ọ bụrụ isi oyibo onye ego ọkwa ife mmụọ ka m na-emere eziokwu ife mmụọ ka anyị na-eme Orezi na anyị ọ na-abụ eziokwu ife mmụọ ka anyị na-eme oke ruru ego ọkwa ife mmụọ ka anyị na-emerụ eziokwu ife mmụọ ka anyị na-eme Orezi onye mkpụlere mmanwụ na-eti egwu eziokwu ife mmụọ ka anyị na-eme Ụmụ Igbo bụ ife mmụọ ka anyị na-eme Eziokwu ife mmụọ ka anyị na-eme Okolobịa jee chụba ego n'ịnụkwala ya ka m gwa gị na ego na-adị mma n'oke ikwelụ ọgwa agbasị ọganya liz ọ pụta agbaghalịa ya efe ụwa na ego nya na-achị unanugo ọ bụ na ịkpata ego ị ga-eje wee kwado onwe na anya ụfụ ụmụ were ike ka moto igotelu degbu na ị na-anụ ka mmụọ na-akpọrọ gịnụ ịgbala chukwu onye mara ọkwa mmụọ na-akpọrọ gị ụbọ oke ruru nwanne m ọgba egwu ka anyị na-etili chukwu onye nwe ego ọ bụrụ egwu n'ụwa ịmakwa igo spaida agbọghọ onye ọgwụ ego nwanne mana igo lezus agbọghọ onye ọgwụ ego onye golu benzi n'enu agbọghọ onye ọgwụ ego ajụjụ ka mụ ga-adị abamalụ ajụjụ mụ na dị onye benzi bụrụ egwu ego onye gbalụ Rolls Royce ọ bụ gịnị ka a ga-akpọ ya n'ụka mmalụ ọka mma na afa na-akwụ asị na-akpọ ọgọ onye ọgwụ ego kama ụbịa mụ ga-eme gị ife abọbi bụrụ onye ọgwụ ego Orezi na anyị na-ebuga ndị wifi mana anyị nọ n'ọrụ ndị nwe ife n'ọkwanye eti ego ndị wifi mana anyị nọ n'ọrụ ụmụaka tinyere egwu Igbo na anyị nọ n'ọrụ n'ụwa ndị wifi mana anyị nọ n'ọrụ ndị nwe ife na anyị nọ n'ọrụ ndị wifi mana anyị nọ n'ọrụ okike nọ na-ekere n'ụlọ papa m na-agwa m okwu ego luo n'okwu onye kpali ya okike gburu nwanne ya eziokwu na iburu odogwu na-ejiro nwanne ka odogwu ịmalụgo osisi a na-agba okwute eziokwu nọ na-enwelere mkpụrụ onye ọ bụ na a na-ekwu okwu ya onye bụ nwere ife ọ na-eme ife maka ma ọkụ anyị ga-anyụ were ọkpaje n'ụka mmapụta onye nwere ego n'elu ụwa onye nwere ego na-eme ife sọrọ ya nwanne ọkwa ife mmụọ ka anyị na-eme eziokwu ife mmụọ ka anyị na-eme Orezi na anyị ọ na-agụ ụwa n'ama eziokwu ife mmụọ ka anyị na-eme oge oruru ego ọkwa ife mmụọ ka anyị na-emenụ eziokwu ife mmụọ ka anyị na-eme Orezi onye mkpụlere mmanwụ na-eti egwu eziokwu ife mmụọ ka anyị na-eme ụmụ Igbo bụ ife mmụọ ka anyị na-eme eziokwu ife mmụọ ka anyị na-eme ị na-ajụ ma ọ bụ oji ego nwe mba ma ịma na gbara aka eme odogwu onye nwere ego na-eme ife sọrọ ya ị na-anụ ka mmụ na-egbu ugenu aya mmachukwu ịgba m
ọ bụrụ ọgwa ife niile na-amụrụ ga m ifeọma gị na-adị mma onye ma mmadụ ya na-egbu ya onye si ama mbe oge ife ife na-agụ nwanyị dị ime ọ na-agụgụ na onye tụrụ ya nwanyị lito nwoke nya litu na nke onye lili ka ogwa na mmụọ sokwa bụ ife mmụọ ka nna ya onye si na anyị ọ na-agụ ụgwọ na oge oruru ego bụ ife mmụọ ka anyị na-emerụ onye onye mụlere mmanwụ na-eti egwu ụmụ Igbo bụ ife mmụọ ka anyị na-eme eziokwu ife mmụọ ka anyị na-eme Bixi onye nna Bixi real estate odogwu Ogenede Ezomogo n'ime akụ Sajoki n'ọfọjama nnegwu onye ego nọ mmụọ na-akpọghị n'ama ịnụkwala inwele ibe na-ekwe mmụọ n'aka n'enu onye ego aka ji moto eme ọgụ beautiful land and bakery ọkwanya nọ na Lekki n'egwu onye ego na-ekene mi Bixi onye ego n'ịgadị Bixi onye ego n'ịgadị Bixi real estate and properties Bixi onye ego n'ịgadị oji moto eme ọgọ bụ nye m ji ibu ka mgbaba fọpụgo nọ na gbagba BB Island nọmba 1 Bixi onye ego n'ịgadị Ezomogo n'ime a nnekwu onye ego n'oju na-eme ọgụ onye nwere gị onwere ife ị na-anụ ka mmụọ na-ekwu ife niile ka ị na-eme ife niile ka ị na-eme Ezomogo ife niile ka ị na-eme osongroto ajibiba nijere osi aka nnekwu nkwacha ugwu gweli ihe ala anyị ego foundation pape na n'oge mmụọ na-akpọ n'ama ọ pụta ifadịwanụ n'ihe ala ọ bụ na osi elu gị ike ọ pụta ndị ife ga-adị ịnanụ na anya gwabago malajuru ịpụtala ife dị na n'Igbo niile ijụzazinu na ọ ga-akọwa ọfụma eziokwu n'izulu ka eme osokrotu ọ bụ ife dị mma abatago asị m ife dị mma abatago na Naịjirịa n'egwu onye ego na mmụọ na-akpọghị n'egwu osokrotu bụ nwata imele eze ọ bụ ife dị mma abatago eziokwu ife dị mma abatago ocho white bitters ife dị mma Ogenede mmanya bụ n'ọkwa nya na-enye ndụ ya na-arụ isi ike akachugo nọ n'ime ya ịmalụgo mbọsa ifụla anyị ego ịma na ọ dị elu chek gwenye ụmụaka chi nyere egwu ọsị anyị liri ife asị m anyị ego ife ga-ele ama nkọ Super High Chief ma jere osi aga osongroto ụmụ nwata imele eze dị na n'ụka mmụọ ọnwa na-etilu ụmụ ogbenye n'ihe ala oso ụwa ebitasị n'ọbatago ịpụta gị ife ga-adị ịmakwodobu anyị ego ife ga-eri ama nkọ ka ndị anịkwu akụ zuru mba sate ka onye ego na-ekene gị ị na-anụ ka mmụ na-ekwu a na-emasị na ilu olu m ife ọma ga-emela anyị akụgo n'ozuru mba onye ego na ngị ga-adị Super High Chief Sir Ambassador Ugonia Henry
Orabuchi ikenke oberu niile olileanya ụmụ ogbenye na n'Igbo nye ka mụ na-akpọ ya papa bụ egozie ndị ịnụkwala ya CEO Sifiro Biteka nnekwu onye ego ka mụ na-akpọ ya Eke Pharmaceutical Limited akụgị olu zuru mba onye ego na mmekene oji moto mọgị na nnu egwu oke ọ na-aranụ ife dị mma na dị m mma onye ego na gị ga-adị n'ugbo ikenga ogberu niile enu nnekwu ọga onye nwere gị onwere ife nụkwala ya iji moto mọgụ na ndị lụrụ nọ na vaka nkwụ onye ego na-ekene gị ọkwachi ọ na-emelụ ife nụkwala ya ife niile ka ọ na-eme mmiri na-ezolo sakeneti nwa abalị m Koko Klisa Ifeọma melụ ndị Igbo niile neni nnekwu onye ego na ndụ oge isi eje ịnụkwala ya ndị nwe ife n'ọkwa nne na-akpọ n'egwu nenu onye ego Dr. Igwedo ọkwa ya ome mmiri na-ezolo Dr. Igwedo n'ọkwa nne na-akpọ ife ọlụlụ nọ na parịrị nne ife obelu moto na parị ka aja ife ọgbọrọ ya eziokwu na parị ka aja Dr. Igwedo ọnụ m ekene ego aka na-eme ọgọ daalụ eziokwu ọkwa ife mmụọ ka anyị na-eme ume Igbo ebe ha na ife mmụọ ka anyị na-eme odego onye mụle mmanwụ na-eti egwu ụlọ okoro nwanne ọkwa ife mmụọ ka na-eme ịdị n'obi rice ọkwa ndị anyị ọnọrụ onye iso maatị nwanne ọkwa ife mmụọ ka na-eme asị m ọkwa ife mmụọ ka anyị na-eme eziokwu ife mmụọ ka anyị na-eme let's go with your phone. But I heard them. I can hear them. I lay cross. I will animal one. When you're talking about my garden, you don't know how to touch it. What on your magic? I never know. You just said, you never when you never hear wherever you're. Who are not even a bouquet, you never on your magic. Onye na-eme ihe were nwayọ ụwa nọ n'ime ya na ọ bụ nke Chukwu na-ewere onye mechi anya gara onye na-eme ihe were nwayọ ụwa nọ n'ime ya na ọ bụ nke Chukwu na-adọ atụrụ gbara efu gbara nwanne ya do nwanne do abụla ribe ya ribe odo ị na-emeghe cheta Chukwu nna onye na-emeghe ya cheta Chukwu a na-eme m ichesere n'ire eme m onye na-eme ihe were nwayọ ụwa nọ n'ime ya n'ọbụ nke Chukwu na-ewere onye mechi o nwere okwu eze gwara m okwu ahụ n'ozuru marụ let you see with your eyes and calculate with your brain
ihe tinụrụ bụ ihe isi na-echere ọnụ metụ ka ukwerie mbọmbọ ihe tinụrụ bụ ihe isi na-echere ọnụ metụ ka ukwerie mbọmbọ nne m gosiri ihe na ndụ gị ihe jiri bụrụ Nwachukwu gosiri ihe na ndụ gị ihe jiri bụrụ ezigbo mmadụ Olisa bunye ike nyere nwanne gị aka na mkpụdike na-esi n'aka Chukwu udo aka m ụgbọ ọgwụ afọ okwu nna m gwara m aka m ụgbọ ọgwụ afọ ihe nwere iru na nwere azụ ị na-eme m ichere na ị na-eme m ezigbo ite ị na-eme m ezigbo ichere na na-eme m dịka ya bụ ime ị na-eme onwe gị oziokwu ka njiri bịa okwu Chineke ka njiri bịa ikpo n'ime ọhịa ga-egbu ọkpọ ịpụta n'ụzọ ite onye na-egbu arụrụ ala aha bụ ike na hụrụ ndị isi ọkpọ nwaanyị jiri goli dị ya taa nwanne m n'ihe mere ya okwu na gwara m Igbo meniru ka Igbo mere asụ gwa m nwanne m gwa m ka m mara ịmana ịpụ niile iwuru ezigbo mmadụ ihe otebi ga-ekwe nsọ aka gị mma achọ ndụ ọkamma n'ama ọkamma n'ama Igbo ọkamma n'ama ọkamma n'ama ọkamma n'ama Igbo ọkamma n'ama anyị na-ekpe ekpere ka ebute ike n'ụwa nne na nna na-achọ ike ụmụ nwoke na-achọ ike ụmụ nwanyị na-achọ ike Prof ị na-eme emesi ike n'ụwa ị na-eme mma mesi ike n'ụwa oge ashiri sekwu aka na njọ ị na-atụ ọrụ tụsi ike nwanne m ị na-arụ ọrụ rụsi ike nwanne m ị na-agụ egwu gụsi ike nwanne m ị na-eme emesi ike nwanne m ị na-eme emesi ike nwanne m onye mere ka ọ bara mmụọ ihe anyị mere ka anyị bụ ala mmụọ ihe onye mere ka ọ bụ ala mmụọ onye mere njọ na njọ ga-ahụ n'ụtọ ome mma na mma ga-ahụ iwe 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 Is your boy, DJ S Shine Best International. Nwaobananya ezigbo onye obi ma bịa ekwu ike ka mbụ bịa ka ibuli ike Olisa biko melu mi female ibe m ka mụli ya Chukwu okike biko melu mi female ibe m ọkwalili ọka nnali Chukwu okike nọkwa na anụnụnụ Chukwu nna biko melu mi female ụmụazị ibe m ka mụ golie Chukwu ka mụ testify ya ka nnali Olisa Bobi gbọkwuru mana nke bụ nke anyị okwu ndapụgaghị na nke bụ nke anyị okwu ndapụgaghị na nke bụ nke anyị okwu ndapụgaghị na nke bụ nke anyị ọ bụ okwu ndapụgaghị
ụwa biko nyanụ m okem ka m na-arị ebe kem akọna m n'ụwa n'ọbife m na-ayọ Chukwu okike unu mana nke onye wubelu ya ike ume obodo anyị o na nke onye wubelu ya ike eyi meme nwoke mele ibi ya o dị n'ụwa nwata gbasansan meme nwata ka emele ibi ya o nwata gbasansan onye isi mati na-eme nwoke mele ibi ya o eyi ya nwata gbasansan Igbo na-eme nwoke mele ibi ya o nwata gbasansan ọrụ nya ka m ji zekwula na ya ọba Chukwu ka o bunye m ike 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 bunye m ike ike bunye m ike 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 bunye m ike ike bunye m ike Chukwulise mesigo mebele nyelumo kamme. Father, you know that I am always busy. I've finished my fasting. I've been working without ceasing. It is not less for you to reason. I will never let you go until I see your blessing. Chukwukike biko bunyanu mike o, ike ka ike o. Chukwukike abịakwa biko bunyanu ike o. Ike galili kele no wanya kamona yo. Ike galila musu. Ike galili ndilo. Ike mbebu bato bodo kando bodo kwalo no neme o bunyano mike. Ike ka ike. Ike ka ike. Ike ka ike. Ike galili ndilo. Ike ka ike. SS power. SS power. SS cash out. SS cash out. SS power. SS power. SS cash out. SS cash out. Olisa biko ka mụ ogbenye bụzi alụ n'ọgaranya Chukwu nna biko ka mụ ogbenye liecha eyi o nwere onye duteli ibi ya ọlịlị n'ụwa emela onye n'ụwa si meli n'ọnya Chukwu biko ka yo asị m si na n'ụmụoke m ka nnọdụ ọfụma Olisa bịara m ụwa nkili abịalakwa m ụwa nnene o nwere onye ndutela ọlịlị n'ụwa chi m nye m oke m gozie n'ụmụ ka m testify ya meli mụ ka m fụli ya o Chukwu disalili ọka m na ya bịa n'ụlọ olu m ime ike o ike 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 bịa m ike ike SS power SS power SS cash out SS cash out SS power SS power SS cash out SS cash out SS power SS power SS cash out SS cash out ezigbo onye n'ime ebule egwu ike wee na Japan kedu anyị ncheje ezi nwanne m Chinedu Nwakụọ kedu Japan Igbo onye mmemme o Chinedu ike ka ike n'ụwa nya ka mụ na yo Chukwu isi odogwu SS power ike kalila amosu ka ike ebunata obodo edu dalolo na-ekene m Chinedu bebulu m egwu ike m na Indonesia n'ọkwa n'ime Jakarta ka m fụ odi icon nnekwu nwa Chimeleze na nna ma yo Chukwu ka o bunye gị ike kalili ka amosu odi icon ike ka ike ka ike bụ na nke ikpeazụ a ife mekwa n'onye ọma otu awada ezigbo nwa obosi n'ala Indonesia jebili obere nwa na-ekwe ebi ọnụ onye ọma bụ otu awada ọ ga-adịrị gị mma onye mgbọsi izizi n'ime Jakarta daalụ ọ gabalị ife mekwa n'onye ọma bụ bili Jakarta odogo onye bilibili daalụ ọlụ na-ekene m ike ka ike n'ọgwụ ifunu ga-ebubata
agbata obodo kwelekwa dowu nwoke mụ bilibili dike nini ya daalụ ọ ga-adịrị gị mma o odogwu nwa na Jakarta daalụ ịgba ike achọ onye ọma m youngest fund the youngest ike ka ebu na nke ikpeazụ a ịlaka wọlụwa ego oyibo the youngest fund onye ọma youngest nwoke ọma na ịga adịlị m mụ adịkwuole the youngest fund ọkabalị ịgba achọba onye ọma mụ eze adị Okechukwu junior agility nwoke ọma n'ịbụ onye mmemme o agili ọba bọọlụ ego numekanaghị udowa agility nwoke m daalụ n'ọga adịrị gị mma Chukwu gọzielu m gị ibulike o egwu ike achọ Chibeze nwa onye dị ibe o Alhaji Francis onye ọ ga-adịrị mma eze ọma ọgọ ndị egwu daalụ na kenemi Alhaji Francis ọkwa gị si mụ kene Dr. Chukwuebuka nwa nkwọ n'isu ọzọ nna ya erugo n'otoko n'isu ome nke amụrụ n'anya ọzọ Igbo ndụ ọga ndị ọga na-ekenemi daalụ egwu ike achọba na oji benzi emọgụ onye dị ka atụpụlazi onye ọma Nippon na Amerịka azị Chukwu biko dubeli ndị onye n'ụwa ka ibute ike ka ike meme nwoke emeli ibi ya onye n'ụwa nwata gbasansa meme nwata ka emeli ibi ya nwata gbasansa onye isi mati na-eme nwoke emeli ibi ya eyi ya nwata gbasansa Igbo na-eme nwoke emeli ibi ya nwata gbasansa ka ndị eke na-anụ nwere obi n'ụwa Igbo na-agbala ọsọ ọ dị onye ka ndị ekwu ezi nwanne m Chukwu ji ekwu Nwaobananya amụlụ onye na-ego o nwere onye ji ego abịa ụwa nwere onye ji ego abịa ụwa ezigbo amụlụ onye na-ego daalụ ụmụ obodo tue na amụlụ onye na-ego amụlụ onye na-ego ịbụrụ amụlụ onye na-ego amụlụ onye na-ego nene amụlụ onye na-ego dowu nwanne m amụlụ onye na-ego nene amụlụ onye na-ego amụlụ onye na-ego udogwakwa na Mandela sị gị na-achụ aka ị na Lagos alọlụ na nke na-amị Chukwu gọzieli gị ibute ike ka ike maka na enye gị na ị ga-enye ọba ebulu m egwu wee na China ibe menakwa n'onye ya na China udobanya nwa Chito alọlụ na nke na-amị ọsị nwanne m ala obi nwanne ya ka na-ekwu onye akwara Nwaobananya dike niile ya dị ga-adịrịlị onye ya China asị Chukwu dubelu nke ibe nna ya n'isi odogwu one n'ụwa n'ọgwa ike ka ike ọba ebe egwuregwu ebania ka ndị ekene nụ n'odogwu Chikobi na-egbu atụ anyama udogwu na-alụsa ụnọchilike n'ụwa tinye onye nwụ nọ n'aka the youngest injinia obi na nwa egbu atụ injinia better life ị ga-adịrị m onye chọba ịlụ nọ ya chọba better life ịchọba ka alụzialụ gị ụlọ ka ọ dị ka isi chọba injinia better life udogwu nwoke ọma na ị ga-adị ijela akwụkwọ n'elu ụwa jide satifiketi n'aka wee na-alụ nọ injinia better life n'olu mekene gị na ị ga-adịlị m ị na-esekwu ese na-alụ alụ nọ dalo
onye Igbo na-achọ ọdọpụrụ ọwalụ kedụzi onye egwu ike na-achọ ka nna jụ ọdọpụrụ ọwalụ kedụ na onye Igbo na-ekwulu ka bụ na-ajụ ọdọpụrụ ọwalụ ọdọpụrụ ọwalụ ọdọpụrụ ọwalụ olili atụ egwu ọdọpụrụ ọwalụ mgbọrọgwụ ego ọdọpụrụ ọwalụ mgbọrọgwụ ego ọdọpụrụ ọwalụ olili atụ egwu ọdọpụrụ ọwalụ ọdọpụrụ ọwalụ ọdọpụrụ ọwalụ bebi ya na Liza na onume kene gị na ọ ga-adịlị gị mma ESB Chinemelụ ụmụ nwunye agụ ọkwụlọ karịa ma ị ga-adị o ebe mụ na ebe n'isi gị bụ n'ogwu na ọ bụkwa gị ike ka ike ike na-ene ụwa ka mụ na ya Chukwu onume kene gị dalọlụ nwakọma na-ene ya ọ ga-adịlị gị mma Olisa biko na-asị gị bụnyanụ m ike ụka na nyeri ike bụnyanụ ike bụnyanụ ike na-asị ike Olisa bụnyanụ ike SS power, SS kasha, SS kasha. Yuguyu, aya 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 yuguyu. Iva meleme kanjibia, ogu meleme kanjibia. Una gbaruzo were mgba odeiti ngwa nwanne onne oibe meleme okirikiri ka na-abụ ukwu ose adari yenu oji na-ekwulu onwe ya adakụ ya gụọ nwanne onne oibe meleme ọ bụrụgo onye tụrụ ugo ọlịla ọjị ikpe anya nkụ ọjị boko osisi na nri Igbo adịghị akwa ada nwanne nwanne oive meleme leki Igbo m okwu ijoku nwobele dukwu ube ụtụ mmiri na-enu ụda na-ana katabi ọtọ bembem mana irigo ụtụ ghọlụ ụtụrụ ifulugo ụtụ satọ nwanne oive meleme malive ndị na-asọ nsọ lụba emenive na-asọ nsọ maka emeive na-asọ nsọ a na-etigbu onye ọgbọ nwanne oive meleme orie dịrọ ma ndụ onye ori ya na-etela aka nwanne izụlọ ori na-eje ọmụgide nsọ nsọ nwanne oive meleme ekwekwa na nwanyị gwa ọnụnụ ebe makwa imenụ ya nụ maka ọbụ na ọga ọlụgo ụfọ oge emekwa emeghe nwanne oive meleme ime na ndị ọzọ na-eme ị ga-etinye onwe gị na nsogbu anụ soro enwe ọ ga-anwajukwu nwanne oive meleme anụ karịa na alụsị ọ dị nwa ogbenye ka anya bụrụ osu ibulu dibịa oke ego ọ da-agba afa ma nwanne oive meleme ratata ratatatata go ratata ratatatata go ratata ratatatata go uti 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 nwata bọọgụ egbologbo ọ na-aba nwata bọọgụ egbologbo
si ya ọgụgụ iro nwanne nwanne oyibe meleme emebe amala odogwu apụrụ n'ọnụ omume ka na-eme ọgaranya adazi aza n'ọgwa nne nwanne oyibe meleme ogbulete nyere ụmụnne ya kedu ndị ga-eduzi ya ogbu ebi a na-esi n'ụlọ dịba mma wee pụba n'ile ọgwa nne nwanne oyibe meleme ime mma oni nọ n'okwu ime njọ oni nọ n'okwu ife ifuru mene n'ụwa donasi ama n'ọgwa nne nwanne oyibe meleme enyi m atụzi n'ụjọ butilo n'ovive ga-egbu nwoke ọnwụ bụ ụgwọ onye ọbụla ga-akwụ akwụ nwanne nwanne oyibe meleme eti anya ọma eje ụka ekpere eti anya ọma eje ụka ekpere egbere ụga iri isi ike ụgbalụ ka mmadụ nwanne nwanne oyibe meleme ije na ka onye na-afụ ọfụ ọ ga-agbalili gị ofufe ụlọ nwere ife ọgwara asị na ọmara ife ọ na-eme nwanne nwanne oyibe meleme ma o nwere ife ọfụ ma o nwere ọ ga-agbalili gị ofufe mana ịma dịbịa ezigbo ọlụ ada agbala onye ori aka ọgwanne nwanne oyibe meleme kesi agbachukwu okwu bụ n'ekpele kesi ayiyi ife bụ n'ekpele sekula na-akpọ ya ọ ga-aza ya nwanne nwanne oyibe meleme ọsọ n'igwe ya na-agba ọsọ n'igwe ya na-ekwu okwu ya bụrụkwa onye ọbụla na-eje ụka m ga-ejeche n'igwe ọgwanne nwanne oyibe meleme ọgwa leki nwe obeledu leki nwe obeledu odonde leki nwe obeledu ichoku nwe obeledu eyi leki nwe obeledu okwu onye obeledu leki nwe obeledu ọkwa mụ na ebe n'ọgbọ anya mma leki nwe obeledu. Is your boy DJ S Shine Best International. abalị aga ma n'ụmụ wee kwere ya ka o zuru ike o nwere ibe dị n'ime ite eji agba ihe ọkụ nwanne ọnne oyibe melele ị na-eme ibe ọjọọ n'obodo ị na-enye nsi n'aja jee na ndị obodo amarọ obodo mana ị na-enye ọgwanne ọnne oyibe melele ọkwa maka dị iji ego ije meli n'ịmụ nganga bụrụkwa onye ọ dịrị njọ tata ka ọ na-adịrị nje jọ nwanne ọnne oyibe melele onye na-enwere ego tata onye owu ite na-eme ibe nwere ike apụta echi niile onye abụrụ udokwu nwanne ọnne oyibe melele enwelu ndị kpala ego ma tata ụva na yosinye ya etikwa n'uwe mọlụ ụwa bụ jonjolo ka ọgwanne ọnne oyibe melele agbọghọra bibi na-ekwu itinye okinye okwe nwoke ka nọ ga-anọghị onye agbọsọ ya gba ọgwanne ọnne oyibe melele iri ego nwoke ịgba ọsọ bọya ma itise dị shafia ekpuchi ọnụ ụtọ ụsa dịka ọda afọ ụfụ ọgwanne ọnne oyibe melele alọbi o bụkwa maka niile weta ego agbọghọ chọba dị o ọyaba nwoke aka ọgwanne ọnne oyibe melele otego nna ya agadi mma anyị ya obiko bikete na-enata maka ọnwa nwata n'aka
ata nwawayi ọkwanne ọnne ọyife meleme ratata ratatatata ho ratata ratatatata ho ratata ratatatata ho ọkọ nwoke na-aga manya na-agbazi nwoke okwu ka ọnya nọrọ ya nwoke nwanyị na-enye nne ọ nọ n'ọgụ ma ọkwa nne ọnne ọife meleme isi bụ ka na ga-eri ọsọkwa gị onwe nnukwu ego ọsọ owu na-eme gị ibe ọnwụ adajụ eze ọkwa nne ọnne ọife meleme ka iwe bụ ụlọ kasị akasị ị na-eme ife asịsị eme na-eme chefuzie na ife nke ụwa gbanabagharị na ọkwa nne ọnne ọife meleme ana iji egbu mmadụ anaghị iji eme alụ anaghị iwe bi ụwa ọ ga-adịkwa iwe na ọkwa nne ọnne ọife meleme ife afime dị iwu bika emekwa n'ala ya nwanyị maka osisi ejibe esu si esu ana na ọkwa nne ọnne ọife meleme ị ga na-asụrụ nwaanyị oyibo nwoke m ịkpatebere ego maka ọ bụ na ịkpata ego ya satụba ga-atọkwa nne ọnne ọife meleme enye gị ọnụ ụlọ onye ọfụma enye gị ife mee enye ọfụma ọ ga-agbọzọpụta echi onye achọbakwa gị ọkwa nne ọnne ọife meleme no do many things at a time brother focus on one thing onye ji akwa na abọ n'aka amara oke na nwunye ọkwa nne ọnne ọife meleme ịgbata ego nwanne m onye ọbụla abụla onye gị ma mgbe ị ga-eji ma onye gị ohuza ga-asa ọkwa nne ọnne ọife meleme a na-eri a na-aṅụ a na-atahụ a na-akụ mma erizi ego nwoke buru ya kwuo okwu ọkwa nne ọnne ọife meleme anụ isi dị mma adaeji aga ọgọ ọba amụma se nwanne ụba anya egwu igwe ọkwa nne ọnne ọife meleme iji pụta be gị na-esi be ndị mmadụ amụba gị amụ werekwa ezinụlọ ọbụla zogbu agụrụ n'ime ọkwa nne ọnne ọife meleme onye zuru ịgba n'ori ọ ga-eti ya ebe ada nọ n'iru nwanyị aka akụkọ mmọnwụ ọkwa nne ọnne ọife meleme nwanyị na-echekwa gwam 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 ị na-emekwa anya bam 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 ma ọ na-agbasa egwu nwa ọ ga-alakwa n'ukwu ọkwa nne ọnne ọife meleme agwọ n'olu mbe agwọ n'olu mbe obi rọsi na agwọ n'olu mbe agwọ nwa baja agwọ nwanne ọnne ọife meleme yogoyo anya yogoyo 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 yogoyo anya yogoyo
ala ịdara abịakwala m ọzọ onye sikala m aka abịa ị ma na e were mgbọrọgwụ na-abịa ego mana iweta mgbọrọgwụ a ịkọ ya ọfụma nwanne gbasị ya mmiri ọmịtara gị ego ebula ego maka na ego ju ọ bụ ego ju ọrụ ekpere ndị ọyị niile ka ezuru ụwa niile ma n'ime obodo oyibo eke kere ụwa ka ọgụdụ ya na-akwụ n'ala Chineke nna onye si ka anya dị na nke ya agaghị adị o onye chere ya echiche ọma ihe ọma ga-eso ya onye chere ya echiche ọganihu ga-eso ya mana ichere ya echiche ọdịda chere ya echiche ọnwụ nwanne buru ụzọ tipi ya ọwa ọfọ ise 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 a sị ma na ekele onye eze na ọwa olu ala mgbọrọgwụ ihe enwere mgbọrọgwụ na-amị ego ịgwọ ya ọmịtọfụma enwere mgbọrọgwụ na-amị ego ịgwọ ya ọmịtọfụma ndị a na-eri ego eri o ndị a na-efe ego efe o ndị a na-eri ego eri o ndị a na-efe ego efe o na-ekwu okwu bụ ndị ezigbo ọyị ndị ma nke esi akụ ego gbasa ya mmiri o wee mite ego asị m ka m kelee Mr. Chukwumma Nwakire CEO Majotech Auto Parts Limited onye ka na-ekwu ya aka Akụchinyere nwa n'Ọkịja Manchọ onye manje mmadụ ọnụrụ olu wee bata Manchọ n'omume ekele gị Alikrosi na-ekele gị egwu m wee jewe ejeta Budapest na Hungary ka kelee ezigbo nwanne m nwanne ka nwanne ọike akụrụ ụlọ akụ nwata akụrụ ụlọ ezigbo yi asị m elu m ekele gị akpachi na azọma bende onye ọma ị nwere mgbọrọgwụ na-amị ego akpa ịkụrụ ya metara ọfụma unu kelere m ha kụrụ ụlọ ịbụ mgbọrọgwụ ego asị m kelere m ha kụrụ ụlọ ịbụ mgbọrọgwụ ego Chinazawa ezigbo nwanne m akpa isi ozuzo akpa isi n'ezi ama ịbụ mgbọrọgwụ ego asịka m ka m kelee ndị Zama Wọd ndị nọ na diaspora olu m ekele na Zama Wọd ndị nọ na diaspora ka m kelee onye isi anyị Mr. Elochukwu olu m ekele gị ewere mgbọrọgwụ na-amị ego nwanne ịkọ ya amịta ọfụma ndị a na-eri ego eri o ndị a na-efe ego efe o ndị a na-eri ego eri o ndị a na-efe ego efe o ejike nwanne m ihe abata ejike nwanne m ihe abata ka ibi na London onye kpọkwara na ihe abata na ọ bụ ezigbo aha maka na ihe karịrị ọchịchịrị olu m ekele gị ejike maka nchi ezigbo nwanne m edu too much echefughị mmadụ dịka Miki na Budas Hungary abịbụ onye ndị striti furu wee gbata
Chidozie olu bekele gị Abibi ichekiriche nwanyị na n'ụbakara a sị gị olu m ekele gị ezigbo nwanne m ọ ga-adịle gị na mma akwa isi m kelele gị ewu Ochman your brother Uchenna Ọkata ọ ga-adịrịnụ na mma ọ ga-adịkwarịnụ na mma Lekros ekele ị ma na ewere mgbọrọgwụ na-amị ego ịkọ ya ya mịta ọfụma ị ma na ewere mgbọrọgwụ na-amị ego nwanne ịkọ ya ya mịta ọfụma ịkọ ya mmiri gbasa ya mmiri ịgbasa ya mmiri ya mịarụ gị ego ọ mịarụ gị ego ga-ebido gọwa ego ịghọta ego ga-ebido fewe fewe ịkọ ya ọmịta ọfụma enwere mgbọrọgwụ na-amị ego ịkọ ya ọmịta ọfụma ndị a na-eri egeri ndị a na-efe egefe ndị a na-eri egeri ndị a na-efe egefe Emeka Kisili Omeka mma IPP na Malaysia onye nna Dotland onye master ejegbe okwe akụisi isi ala ngwa mbausi isi eje na isi ala mba ngwa isi nwa afọ ọdịta ezili ihe eno n'Imo steeti olu m ekele gị Emmanuel Chief Ototo Male Imamale asịgolu m ekele gị Abi na-eri ego eri o abi na-efe ego efe o ọnụ olu nwanne gbata eji ụmụ ogbenye abi na-efe ego efe o ototo na-eri ego eri o ahụ dị mkpa ahụ ogologo ibi ya ototo male olu bekele gị Lekros ekele ototo na-efe ego efe o ka m fere egwu m wee gazie na New York ka m wee kelee ezigbo nwanne m Ụzọma Akibi na New York aka Daddy K CEO Group Holdings olu m ekele gị Daddy K ịbụ mgbọrọgwụ ego Ụzọma Daddy K ezigbo nwanne ịbụ mgbọrọgwụ ego George Ras nwanne oze ezigbo yi aka wee metụrụ mgbọrọgwụ ego nwoke mara mma ka nwaanyị egwu mgbọrọgwụ ego odogwu ịbụ mgbọrọgwụ ego Chief Edi Obinna Ojudo one of Mbisa the Deputy Chief Whip Imo House of Assembly isim kelere gị ezigbo nne mụrụ George Ras Dikones Apolonia ama nwanyị ọcha nwanyị katọ nwoke ike mana ewere mgbọrọgwụ na-amị ego ịkpata ego were ya ụlọ iwere ya ụlọ ga-agbasa ya mmiri ịgbasa ya mmiri ya mịara ya ego ọ mịara ya ego ga-ebido fewe ego ewere mgbọrọgwụ na-amị ego ndị na-agwa gị ife ndị a nwere mgbọrọgwụ na-amị ego ndị a na-efe ego efe ndị a na-eri ego eri ndị a na-efe ego efe ndị a
a na-eri ego eri o ndị a na-efe ego efe o ndị a na-eri ego eri o enwere mgbọrọgwụ na-amị ego ịkọ ya ọbịtọfụma enwere mgbọrọgwụ na-amị ego ịkọ ya ọbịtọfụma ndị a na-eri ego eri o ndị a na-efe ego efe o ndị a na-eri ego eri o ndị a na-efe ego efe o asị m ka nkele Adangwa Chinwe nwanyị dị ike Adangwa eji nwandụ ọkụ ị na-eme ka nsi eme isi m kelere gị o eze ji nwe ozi ọkụ isi m kelere gị o ezigbo nna gị eze ji nwe ozi isikwa m kelere gị onye kacha ezigbo nwanne gị ndị a na-eribe ego eri o ndị ama nke esi eri ego ndị a na-efe ego efe o ndị a na-eri ego eri o ndị a na-efe ego efe o ndị ama nke esi eri ego ka m fere ekele m ga-akere ekpe n'ezigbo ọyị ya bụkwa enyi ji aka wee metụrụ nwa akụpempe akụpempe Kingsley Madabuchi Ndamara importer export all kinds of motor parts Kingsley Madabuchi Ndamara akụpempe Exclusive company Agbina worldwide Emile exclusive onye isi anyị bụ Emeka Osiwu ma kọmpụrụ anyị jikọrọ ụwa niile Emile exclusive worldwide anyị n'ụwa niile ezigbo anyị Emeka Osiwu ọ ga-adịle gị na mma tụmọ onye ọma dato mana o nwere mgbọrọgwụ na-ewu ego onye ọma dato na Malaysia nwere mgbọrọgwụ na-amị ego olu m ekenye the CEO 119 Abuja aka aka onye wetara na Malaysia olu m ekele gị aka onye wetara ekele gị onye ọma dato na Malaysia asị m ekene obi wuru too much money ala Malaysia igwe chesi nwa omekọ dị mma ndị Igbo asị m Igbo mekọ dị mma ndị Igbo ala Malaysia iwe ezigbo Igbo ị na-eri ego ị na-efe ego efe o ị na-eri ego eri o ya na-eri ego eri o ị na-efe ego efe o enwere mgbọrọgwụ na-abịa ego ịkọ ya ya mịta ọfụma ndị a na-eri ego eri o ndị a na-efe ego efe o ụfọdụ ndị mmadụ iche na ndị nọ n'ala bekee nwere osisi na mmiri ego ụfọdụ mmadụ iche na ndị nọ n'obodo mfesi nwere ihe na-akụrụ ha ego ndị a na-eri ego eri o ndị akpatara ego wee were ya ụlọ wee gbasa ya mmiri ya wee mute ego na-efewe ego efe ndị a na-eri ego eri o ndị a na-efe ego efe o ndị a na-eri ego eri o ndị a na-efe ego efe o Otega na Malaysia ọkpata ezu
Izizi na ala Malaysia, CEO Otega Oil and Gas Company. Ojúlé mọ̀tò, ilé tí wọ́n fẹ́ máa lọ. Ezigbo wọn fọ ìdàkọ̀ South Otega. Àbí ilé efe ga-efe ooo. Ìwèrè mọ̀rọ̀ bụrụ na anyị ego. Asa 77. Onye akpọrọ asa ọ bụ oke afọ. 7 na special number. 77 asa na Malaysia. Asị na obi mekele ị na-eri ego eri ị na-efe ego. Is your boy, DJ S. Shine Best International. Adana Malaysia. Akajiako, Alambo, Navy, South. Anambra State. Olumekele Gidada. Kele Dada. Adana Malaysia. Onyama. Dada Pọchakwana mama bọọlụ dị n'ezigbo anyị. Alioha Prince Chinasa, Bishop Motors na ala Malaysia. Ị chọrọ irenti moto, ị chọrọ ịsụ moto, nke na nke Bishop. Maka isi Aba Abia steeti wee pụta ezigbo anyị Bishop. Alioha Prince Chinasa, Bishop. Alikrasu dekele gị ooo. Reverend Branch Collins Okezie. Onye tu izizi n'ala Malaysia. Senior Pastor Jesus Fellowship. Asị m n'olu mekele gị ooo. Akwa ịbụ Senior Pastor Jesus Family Fellowship na Malaysia. CJ Therapist Service na ala Malaysia. Beta anyị sụpụrụ ụwa niile. Anyị nụkwana ụwa niile. Nke onye isi anyị bụ Reverend Bryant Collins Okezie. Onye tu. Ezigbo oyi Comrade Okechukwu Moses Akọha aka Okesima Music Commander. Music Commander Onyama Okesima Okama Music Commander na ndị Igbo niile ị na-eti egwu ọfụma Okesima ka nkelenu Pastor Paul Ezo spiritualist ese mmụọ olubekele iwere mgbọrọgwụ na-amị ego ikwo ya mịta ọfụma ndị a na-eri ego eri o ndị a na-efe ego efe o ndị a na-eri ego eri o ndị a na-efe ego efe o ndị a na-eri ego eri o ndị a na-efe ego